Udajan. Udajan ekene m. Kenekwa Udajan. Udajan ekene m. Kenekwa Udajan. Udajan ekene m. Na ga enwa wuto Chukwu Nwankwọ. Na mụ nwa bụ Tochukwu Nwankwọ. Ịbịa na benya wudo. Na m bịa be gị bụ udo. Na onye bụ polisi mmụọ. Na gị bụ polisi m. Olu polisi mmadụ. Olu polisi mmadụ. Na ba wọra. Na unu wọrọ. Na nara agụ ọrụ ọnụ. Na nara agụ ọrụ ọnụ. Na ịbịa na bịa tata ụbọchị. Abịa m na be gị tata ụbọchị a. Ikpe ile ọma. Ka mkpe ile ọma. Ka ọ chịfụrụ gị aka oli mmụọ. Ka ọ chịfụrụ m aka ole mmụọ. Aka oli mmadụ. Aka ole mmadụ. Nke si n'ikwu nke si n'ibe. Nke si n'ikwu nke si n'ibe. Nke si n'ọyị. Nke si n'ọyị. Ndị gwọwara m ọgwụ. Ndị gwọwara m ọgwụ. Ma ndị mụ na nwaanyị kata. Ma ndị mụ na nwaanyị kata. Anyị ayịfọ ọzọ. Anyị ayịfọ ọzọ. Ejebela m aja ije. Ejebela m aja ije. Udo chọwara. Udo chọwara. Na nji akwa ojii. Na nji akwa ojii. O ejipụrụ m ilo mmụọ na ilo mmadụ. Anyị ejipụrụ m ilo mmụọ na ilo mmadụ. Ndị ọbụla na-ene m anya na-ene m aja anya. Ndị ọbụla na-ene m aja anya. Esi na ikwu osi n'ibe. Esi n'ikwu osi n'ibe. Udo je chọwara. Udo je chọwara. Ibe m amara. Ihe m amara. Ọ ya akwa ama m. Ọ ya akwa ama m. Na nji nnekwu ojii. Nji nnekwu ojii. Ọ wee bielu m okwu. Unu wee bielu m okwu. Okwu mmụọ na okwu mmadụ. Okwu mmụọ na okwu mmadụ. Mmụọ bụ na ikpe dere mụ na ya na-abụ. Mmụọ bụ na ikpe dịrị mụ na ya Mmadụ na-abụ. ikpe dere mụ na ya na-abụ. Mmadụ ikpe dịrị mụ na ya na-abụ. Udo jebe ebe ahụ. Udo jere ebe ahụ. N'ọba nwa ọlụ. N'ọnụ nwe ọlụ. Na-enwekwa nke mma. Onwekwa nke mma. Ọ nchekwa zuru oke. Na nchekwa zuru oke. Ndị zuru oke. Ndị zuru oke. Ka ị na-ayọ n'isi gị. Ka nna ya n'isi m. Ka ọ dịrị na mma. Ka ọ dịrị m na mma. Ebe nka ya eji ije dị. N'ebe nka ya eji ije dị. Ndị onye ya ka ọ kpasie m ike na. Nlu enyi ya ka ọ kpasie m ike na. Ka nke ekwesịrị na ya. Ka nke m kwesịrị m na ya. Kwesịrị ya n'ọnọdụ ụlọ. Kwesịrị m n'ọnọdụ ụlọ. Kwesịrị ya na ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị. Kwesịrị m na ọmụ nwoke na ọmụ Kwesịrị ya nwaanyị. na oke awele. Na kwesịrị m n'oke awele. Ihe ọma dị iche iche. Ihe ọma dị iche iche. N'ọba na-enye ya. N'ọba unu na-enye ya. Na ọnwụ na mmadụ. Na ọ bụghị mmadụ. Na nwaanyị ekwe emenwu ya. Na ha ma mmenwu ya. N'ọba bụ mmụọ na-alụ. Unu bụ mmụọ na-alụ. Ị na-ayọ ogologo ndụ. Na m ga-ayọ ogologo ndụ. Mbọsị ezi oyibo ya aṅụ ọbara. Kwụsị ezi oyibo ya nwụ ọbara. Na mụ onye ya gwapụta. Na mụ onye abụ ya kwapụta. Mbọsị onye ekpe na ọwọ. Ụbọchị ọ ga-ekpe n'ọgbọ. Wee rie na ọwọ. Wee lụọ n'ọgbọ. Na mmara afụtakwu. Na mma afụta. Na m ya afụta. Wole nke dịlị m. Weli nke dị ele m. N'ọyị na-ayọba m udo. N'ibe nna ya gị udo. Emezuolu m ebumnobi Ka m. emezuolu m ebumnobi. Nke na-awụrọ njọ. Nke na-abụghọ njọ. N'ọyị nkwụ tata. N'ibe nkwụ tata. Na ji anaghị esi n'ọdụdụ efu ome. Ji anaghị efu si n'ọdụ efu ome. Mmanụ ndị na-achụ m. Mmalụ ndị na-achụ m. Ha jee chụwawa. Jee chụwa elu m Ebe rie. anọ na. Ebe wa anọ na. Udo jee chụwawa. Udo jee chụwa rie. Ọrawa ọra jee chụwawa. Ọghara ọha jee chụwa rie. Chimu jee chụwawa. Chimu jee chụwa rie. N'ọyị nkwụ tata. N'ibe nkwụ tata. Ọbịa ihe m. Ọ bịa ya egbu m. Ka o gbuo onwe. Ka o gbuo onwe ya. Ibe ọma ya emekwana m. Iwe ọma ya emelu m. Na-ekwe ekpele mkpe n'aja ala. Na-ekwe ekpere mkpe n'aja ala. Ma gosi m uholie. Unu gosi m ụwolie. Ọ dịrị na mma. Ọ dịrị m na mma. N'ọyị nkwụ n'aja ala. N'ọrịa nkwụ n'aja ala. Ngozi a ga eti eti. Ihe m na-ekwu bụ ma ihe m mete nke m amara ama biko na udo ka unu ka taa na-asụ biya na obigo na ihe ọma ka m na-ekwu ebe m na-abịa bịa egwu ọnwụ na ụkwụ ga-esi m ike m ga-amụta nwoke mụta nwaanyị mụta ejima dị eni dịka m bịa na be unu taa gị bụ udo nyekwe n'izu nyekwe n'ọnwa by this time next year ka m kụle ejima m n'aka na ihe nna unu na m ga-abịakwa ekene ma unu meelu m ya Dawa n'ala. Ọgbọnọ ya na-anụchakwa ihe ọgbara aka ụdị igbo onye ọgụmọ mmụọ na mmadụ. Mbeke mmụọ nke mmadụ ka adakụ na-ebupụta ihe mmụọ iwele mmadụ ka ọ pụọ ya. Ọgọdọ ọgwụ na-aza adị n'ụka mmadụ udo ịmara iwe bụ n'obi abịa na be gị imego ya karịa ka ọ ya. Nsọrọ mmụọ nke mmadụ ka ọ fụọ ajije mmụọ mmadụ ka ọ fụọ. Ọrụ ọma ka ya ebube ihe ọma balị ya. Wọteli ya nnekwu ọgụ ahụ. N'ọmụ nwa bụ n'ọmụ nwa bụ n'ọmụnwa bụ Tochukwu Nwankwọ n'ọmụ nọ n'aja n'ukwu n'ọmụ nọ n'aja n'ukwu tata bụ ụbọchị wụ afọ tata bụ ụbọchị wụ afọ a na-ekpe ile ọma wee na-ekpe ile ọma ile ọma ka ejine ji aga n'ogwu ile ọma ka ejine gaji abịa n'ogwu etiwolu nsewolu m ka etiwelu m sewolu chụọlụ m ndị ajọ mmụọ ndị ajọ mmadụ akaoli mmụọ akaoli mmadụ ndị aka na-alụwe n'oke ka ọ fụọ n'ebe nọ na iwe nkwụ tata onye si na ọ chọrọ m na nkịtị na-abụ onye si na ọ na-achọ m na nkịtị na-abụ udo ji echọbaba na o nwere ọkọta iwe o ji eje na ọ bụ ọkọta ihe o ji eje ya chịla ọra mmụọ ya na ya chinye ọrọ mmụọ ya na ya aja na ma ngene dị na ma aja na ma ngene dị na ya ma ugwu dị ya na ọ ga-ọrịa wawụrụ wọrịa na ọ ka anyị were wuo ọrịa ka onye chiwere ndị na-achụ m na iwe nkwụ tata ọ bịa egbu m ka o gbuo onwe ya ngwa ka onye ite ọtọ ikuku na-enye ndụ bute n'anyị ikuku ka anyị na-arịọ ikuku udosikwe ike
ihe na-agala ụwa na-aga na-egbochi ọnwa mmụọ nkụkụ mmadụ ajije mmadụ ori mmụọ gụrụ mata ga na-abịa seka mmụọ sike mata ga na-ebuchepụ onye umene iyi mmụọ na-eme ata ga na-ebuchepụ onye ugwu a ekpọrọ ekpọ ọjụjụ ka ọ na-ajụ ajọ mmụọ si na-abụ ajọ mmụọ na-abụ ajọ mmụọ ọmọdụ fọrọ odo akụba ka ọ gba iji dọọsị na-ekwe nkwụ ike bụ na ọgụgụ okwu ọnụ mgbe ose were akpara niile ekpe na akwụọrọ atata imezu ya karịa ka ịyọ ma ndị aka ori ma ndị amụsụ mụ na amụsụ mmadụ nke chọrọ anyị ya ṅụba mmiri ka mmiri gburu ya n'ọya nkwụta bụrụ ọra mmụọ mụrụ were eje nje onye wa n'ọya nkwụta karịa ere ibe mmụọ ya wee chọọ dị inwe na nsogbu bụ ije na pie ndị nwe nwoke ma nwaazị na-ọrịa ka si ekwu ya dị wudo egbuo ya asili ya gabo ọgwụ ka eji egwu ya ọdụ ala sụọ na ana ọ bụrụ mba ka ebe nsị gbada ga eji send ya meseji na pipeline na ogologo ezi emetụgharị azụ ahụ usoro ndụ metere iwu ise enwụlọ eso ego ahụ ndụ metere iwu business esi dị Nunggu mak akwụkwọ aja na ọ ga-egwa dị gị ngwa na ndị ose na-akpọ maka chọọ nke o jide maka na